Osote onye nkwupụta okwu na ụlọ ọgbakọ mmebi iwu nke steeti a bụ Right Honorable Chukwuma Okoye abụrụkwa onye nke etoro maka imeji ya bụ mbọ gọọmenti steeti a na-agba n'ịkwagote ezi nlekọta ahụike ndị mmadụ n'ime steeti a bụ Anambra. Ya bụ onye omebe iwu bụ onye nke akachasị wee nye otuto maka iwu agadagada ụlọ nlekọta ahụike na Uru Village nke dị na mba ukwu na kansụl ime obodo Awka South. Chibuzo Obidike gara n'ebe ahụ ka o wetara gị akụkọ ya. Over to the Minister of Health, Primary Health Care, and also the community. In Jesus' name. N'ịgbape ya bụ akụrụngwa ka kọmishọna na-afụ maka ahụike na steeti a bụ Dọkịta Afam toro Right Honorable Okoye maka ịgbatara ndị ya ọsọ enyemaka ma mee ka mata na ya bụ ọrụ nke ọ rụrụ bụ nnekwu ọrụ ga-akwanyite ahụike nke ndị mmadụ, ọkachasị n'ịkwado atụmatụ gọọmenti steeti a n'ọnọdụ gbasara ịmụ nwa n'efu nakwa ahụike. Kọmishọna Obidike kpọkwuru ndị ọgaranya na steeti a ka ha na-akwado ndị Anambra State Health Insurance Agency n'iji na-akwanyite ndị ọ na-enwero kọra ha nakwa inyere ọtụtụ obodo aka site na Anambra State Health Insurance Scheme. Onye bụ onye isi Anambra State Primary Health Care Development Agency bụ Pharmacist Chisom Uchem mere ka ha mata na ya bụ akụrụngwa nke alụrụ bụ ya kachasị na steeti a. N'inyefe ya bụ igodo nke ụlọ ahụ n'aka gọọmenti steeti a nakwa nyefee n'aka obodo ka Right Honorable Okoye mere ka mata na ihe kpatara o jiri wee guzobe ya bụ ụlọ ahụike bụ maka ọdịmma ndị nke ya ka ha wee nwee ike wee na-enweta ezi ahụike. O mere ka mata na ya bụ ọrụ bụ ịkwado ọrụ gọọmenti steeti a na-arụ n'ọnọdụ gbasara ahụike ma mee ka mata na ọ ga na-akwadokwe ma fụ na o tinyere ego ya ka ya bụ ụlọ ahụike wee na-aga n'ihu. N'okwu ya n'aha ya bụ obodo ka Maazị Nwoke dị ụkọ Ọkpala kelere ya bụ Right Honorable Okoye maka mbọ ya n'ịkwanyite ezi obibi nke ndị nke ya nakwa imepe obodo ma mee ka mata na ya bụ akụrụngwa ịlụ ya bụ ụlọọgwụ bụ ezi ihe. Onye bụ onye isi All Progressives Grand Alliance APGA na mba ukwu bụ Comrade Shedrack Ezilo yọrọ ndị obodo ya ayụyọ maka na APGA emeghị nke ọma na ndọrọndọrọ nke gara aga ma kwee nkwa na ugbu a na ha ga-eme ọhụma, dịka ọ kọwara na ọtụtụ ndị esigo na pati ọzọ wee bata na pati ha.